ndị ewonu ndị ọma anyị ji eme ọnụ ọ ka bụkwa ihe ome anyị Ojemba. Aha m ka bụkwa Chukwu na nso Ohiz. Nke taa anyị chọrọ igosi unu ka esi emepụta mmanụ nri. Mmanụ nri bụ mmanụ ndị Igbo ji eri nri. Ọ bụ mmanụ ndị Igbo ji esi nri dị iche iche. Ihe eji mmanụ nri eme bara ụba. Ebe esi ewepụta mmanụ nri bụ n'akwụ. Ya ka mụ na nke taa mụ na nwanne m nwoke a Chikwado Nnamani jiri wee yiri nke taa ka o were gosi unu ka esi egbutu akwụ wee gosiwezi unu ihe ndị ọzọ ihe ga-emekata wee mekata akwụ o wee bụrụ mmanụ. Ya mere emetụkwala onyonyo gị aka, soro anyị ka ịfụ. Daalụ. Guy, that you messy free name now, okay? How's I messy? A messy her name now. I have got to iron and bull and bull. I got to China. Whatever you make a bag is here and all. Alright. I have it. Daalụ gị boyo manje mono. Echefubeghị m na ekwere m ụnụ nkwa imugosiri unu ka esi eme mgbanị Igbo. Anyị ka nọkwa n'elu ya. Dịka o si dị ugbu a, egbuchasịala akwụ na-achọzi ka etinye akwụ n'ite. Nna ya ukwu, ihe dị ka elekere ole ka ọ ga-ewe anyị isi akwa? Akwụ a ọ bụ na nwunye na-ete nkịta anụ a, o nwere ike ịnọ ihe dị ka awa na abụọ na nkeji one ma one. Ọ bụ na etinye nnukwute ọkụ ka o wee yọọ ọfụma wee gbapụta mmanụ ahụ a chọrọ. Ụmụ ibe, ọ na-anụla ya n'olu onye kwurunu. Anyị ga-echere ya awọ na awọ
ma ọ bụrụ na ị kwanyere ya ezigbote ọkụ. Weenụ ndidi chere anyị, ị ga-amụta ihe pụrụ iche. Daalụ. Ọ gaghị gwakena anyị ihe ọzọ ga-esote n'ihe a na-eme afta ka awụfuru ya kịta. Kịta awụfuru ya, a ga-ahafụ ka o jituo oyi tupu ekporie wee jee n'ebe a ga-azụ ya azụ. Nke a dịcha ogwu, a ga-ewepụtacha ogwu dị n'ime ya wee gafee ogwu a n'akụkụ wee chiri mkpụrụ akwụ wee jee ebe a ga-asụ ya azụ. A ga-eji ụkwụ wee zọọ ya. Kịta a ga-eburu akwụ a tinye n'ime ikwe, nke a ka a na-akpọ ikwe akwụ. Azọọ ya nwa obere oge, kịta apịchafụta mmanụ. A ga-esinye n'ọkụ, esinyechie ya n'ọkụ, ebe a ka a ga-ewepụta mmanụ anyị ga-eri nri. Nne daalụ ọrụ.
Daalụ onye ọma na-ege anyị ntị. Dịka unu si afụ, azọchago akwụ were gbee ya mmiri. Mmiri a gbere ya meziri ka mmanụ see n'elu mmiri. Kịta mmanụ sere n'elu mmiri, ọ na-aghọchari ya aghọcha. Ọ na-ewepụ mvụvụ n'otu ahụ were na-azarazi mmanụ na-etinye n'efere. Sonyere na anyị, unu ga-amụta ihe dị mma. Daalụ. Kịta esinyego mmanụ n'ọkụ. Mmanụ ga-esitụ obere oge ka o were pụta mmanụ. Nọrọ na-elele anyị. Daalụnụ ndị ọma njem ọnụ. Dịka unu si wee fụ, mmanụ anyị egheela. Mmanụ anyị esigbere kamgbe, o gheela. Kịta mmanụ adịla mma oriri. Ugbu a aga m ewerezi mmanụ were rie ọna mbụ n'aka. Sonyerenụ m maka na onye rụọ orie. Nne, biko tietụrụ m mmanụ na o teela ọ gụwara m. Ụmụ ibe, unu ga-eso ezi m ka m jee rie nri a maka onye rụọ orie. Daalụnụ.
mmanụ achara ọfụma. Ọ chara acha nne. Mmanụ acha eji.